Igwe kọmputa igwe okwu nke eji agba na nke eji ede Emeka Ofor bunyelu ndị praịmarị na ndị sekọndịrị karịrị 100. Ọ bụrụ na ị na-anya ebe a, ị ga-afụ Central School Fege Onitsha, Central School Unubi, United School Akammili Community. Ọtụtụ primary school ndị anya na-anụbeghị aha ha ị ga-esi wee fụkwa ebe a. Ị ga-afụ ihe dịka Shehu Malam Primary School Sokoto, ha so na ndị ga-erite uru Ucheonwe Local Government, Benue State. Community Library Ifeakala Owerri. Thank you for those who have labored so hard to invent computers and other means of learning. Thank you for those great authors who have written the various books we're going to give out today. We thank you for students in our various institutions who are going to benefit from these gifts. Onye abụọ Chineke lọpụ ọda n'Ọraifite bụ obodo nwefe na lọ. Anyị na-ekele Chineke maka nwa a na-agbasa iyi. Ọjị na n'Ọraifite. Ọ ga-adịrị ya mma. Ọ ga-adịrị ndị niile dị ebe ahụ mma. The members of Southeastern states and some South states on their way. The founder, Emeka Foundation, Emeka Ofor Foot. The representative of Both Africa USA, traditional rulers here present, and let's say to welcome you all to this making event of both an educational supplies distribution ceremony by the Emeka Foundation in collaboration with Both for Africa USA. The group of our founder, Emeka Ofor Foot, on how to impact positive developments. The educational standard of the public is becoming a reality. Philanthropic attributes will be informed or emulated. The foundation seal in collaboration with Boots Africa and American-based military organization, imported the land consignment of goods and educational supplies worth some dollars for all members of our educational sector in Nigeria. This phase of the distribution will affect 30 tertiary educational institutions, 80 secondary schools, 80 primary schools, 50 state-owned community libraries in the 6 urban school zones of the country. It is a sincere wish that these books and other educational materials will be put in proper use at the state basis in institutions and not the private schools. The Emeka Foundation and Boots for Africa will monitor the usage. We appeal to other educational institutions that will not get there at this time to exercise patience as other consignments are being expected soonest. It is the further wish of the board and management of the Emeka Foundation itself that God Almighty will grant the founder, Emeka Ofor Foot, good health, long life, sustain prosperity to accomplish his good wishes for the masses in our society. I am here to represent the Permanent Secretary, Federal Ministry of Education. And I read his speech. I am delighted to be part of this epoch-making ceremony. This occasion is a rare one and timely too, especially considering the economic situation in the country, where many parents
and guardians are unable to provide their children and wards with adequate and standard textbooks. All the universities in Southeast, part of them in South, even at ABU, even Lagos, and then in South, a lot of them have benefited now. So it's a continuous exercise until we get to every school in this country will benefit from this. Thank you. We're here to support what they can describe as genuine philanthropy. See, we have advocated that the only way this society will change and we achieve blended development goals is by genuine charity, by those who have contributing in making life better for those who don't have. We pray that you go forth and welcome the Secretary to the Government of the Federation, Senator Anim Pius Anim. Please a round of applause as our own son has arrived. Senator, you're welcome. Union. Present this Secretary to Government of the Federation. I'm very happy to have you in our midst. I am nobody first. Chukwu Kadebe, Ezanyoha, Eboka. Watching a melon mucho, Owelo mucho, Medica Uweje, Mutaga Noka, Umera Nanabia. What then the number would have? My Chancellor Nanda University, ihe mere tata dị egwu. Ọ bụ egwu. Ọ dị ka Chukwu. Nnukwu mmụọ ụbụrụ. Ochie dịka emere. Emeka Ofor Foot. Emeka Ofor bụ onye Igbo a mụrụ amụ. Ọ mụrụ ara nne ya. Chukwu gọziri ya ndị Igbo n'aka Emeka Ofor. Enwere m aṅụrị ihe ọ na-eme. Ndị be anyị si otu na-eme. Anyị ga-ahụ ife. Ndị Igbo anọrọkwa n'oche ha nọ. Ndị be anyị si nọ na-abụ afọ oketiri konturu ebu ama na mbe efe kedu ihe nwere ike ịbụ ụmụ ụwa ọ kachasị ndị nwere ego dịka Emeka Ofor. Ọzọ amaghị abụ ogele ụzọ ya lere egbe anya n'ọdụ were kpọ Emeka Ofor bụ egbe aha eji elere anya n'ọdụ ya. Ọtụtụ ndị be anyị nwere ego mara ihe nwee ike ka ha nyere ndị ogbenye aka ka ha nye ụmụ akwụkwọ chansị ka ha gụọ akwụkwọ ohere ka ha nye ndị enweghị onye ọdụrụ ya bụ ụmụ akwụkwọ tụcha na-egwu akwụkwọ ha ejidere mbe n'ukwu ha gbaziri egwu ntụchi anya ha gụọ akwụkwọ ha. Ndị Igbo lụọnụ mara na ihe ndị Igbo Emeka Ofor ma ihe Emeka Ofor bụ dị nka ndị Igbo mee ka ihe mmadụ anyị bụ Na mbe